ndị be anyị na-ekene anyị na-asị n'uhuruchi ọma nke ọnụ ya nachiri ya zere okwu mkpụrụ ọnụ ji maka ewee ebe a tata dịka anyị si wee mara na ebe a bụ ebe anyị na-ahazi ihe banyere asụsụ Igbo. O nwere mkpụrụ abịdị Igbo a na-akpọ ṅụ. Ṅụ bụ ezigbote nsogbu n'ịkpọpụta na mkpụrụ edemede Igbo. Ṅụ ahụ bụ eni abịa dịka atụpọrọ ihe n'elu, nye bụ nni atụpọrọ ihe n'elu ya. Ihe ọ bụzi bụ mgbe ahụ bụ ṅụ. Ngwa na-eṅụ ahụ ebe a. Ị na-anya n'elu ihe ebe m na-atụ aka ugbu a, ị ga-afụ na ya bụ nni ahụ ede, ya bụ eni na-atụpọrọ ihe n'elu ya. Ihe ọ pụta bụ ṅụ. Kedu ebe ya bụ mkpụrụ edemede na-apụtakawa ihe? Ọ bụ na ịchọ ide ụfọdụ ihe dị iche iche, dịka ịchọ isi mmadụ bịa ṅụọ mmiri. Ọtụtụ ndị mmadụ bụ ha chọ isi mmadụ bịa ṅụọ mmiri, asị na bịa ṅụọ mmiri. Ụfọdụ asị gị na ha ada anwụ, na ha chọbere ịnwụ. Mana ọ bụrụ ṅụọ, ihe a na-ekwu bụ ṅụọ, nye ṅụ ṅụ. Ọmụmaatụ ọzọ bụ dịka anwụrịka. Ụfọdụ asị na ọ bụ anwụrịka, mana ihe ọ bụ aṅụrịka, ọ bụrụ anwụrịka. Ndị be anyị, achọrọ m ka anyị mee gịnị? Ka anyị nyere aka wee hazie ya bụ mkpụrụ edemede a nke ọma, maka na ọtụtụ ndị mmadụ ajụọla m ajụjụ banyere ya bụ ṅụ na ṅụ. Ọ bụrụ na isi nwụọ, ebe nwere ike ịkpọ mkpụrụ okwu nwụọ, nye bụ NW, bụ echi esi na mmadụ nwụrụ ọnwụ, ịmanụ NW. Mana ọ bụ na esi ṅụ, ịmanụ ọ bụ nni ahụ atụpụrụ ihe n'elu ya.